N'otu obere obodo, o nwere otu nwatakịrị nwoke aha ya bụ Eloka. Eloka bụ ya bụ otu nwa nne na nna ya ji. Nne na nna ya bụkwanụ ndị ọrụ ugbo ama ama. Nwatakịrị a bụ Eloka, o nwere mmasị dị ukwuu n'ịfụ ọja. Ebe ọbụla ịfụrụ Eloka, ma o ji ha ọja n'aka, ọ na-afụ ọja. Ma ọ naghị afụ ọja, o ji ọja n'aka. Otu a ka o si wee fụ ịfụ ọja n'anya. O ruru otu ụbọchị, o wee soro nne na nna ya wee gaa ugbo. Oge ha na-ana, o wee bụrụ Eloka ka e bunyere ji na nduku abụpụtara n'ugbo ka o buru, mana o nwee ihe merenụ. O wee bụrụ na Ebuka tọgbọrọ ọja ya n'ala wee buru ji wee chefuo ọja ya. Oge ọ na-rutere wee cheta ọja ya, ọ gwa nne ya na ọ chọrọ ichi ya azụ ka o jeje weta ọja ya, mana nne ya jụrụ ajụ. Nne ya gwara ya na anyanwụ adago, na tupu ọ garuo n'ugbo na chi ga-eji. Abụ na ọ na-gwakwa ya na ọ na-abụ o ruo n'abalị na ụmụ anụmanụ na-esi n'ime ọhịa pụta n'ime ubi ịchọ ihe ha ga-eri. Mana Eloka, oge ọ fụ na nne ya abago n'ime ụlọ, wee mịpụ wee jebe, maka na kee ka m ga-esi rapụ ọja m. Ọ jebere ijeje chọba ọja ya. Oge ọ batara n'ime ugbo, n'ezie chi ejigo dịka nne ya si wee gwa ya. O wee bata wee fụ na ụmụ anụmanụ ejupụtago n'ime ugbo ha. Egwu juru ya arụ. Ọ na-ege anya fụ ebe ọja ya dị. Ọ matịa aka wee tụtụrụ ọja ya. Tupu ọ na-ewelite ọja ya, ọ bụrụ na ụmụ anụmanụ agbago ya okirikiri. Eloka amaghịzi ihe ọ ga-eme. O wee chee, kee ka m ga-esi na ije a. O wee bido fụba ọja, wee fụba ọja na-afụ ọja. Ka ọ na-afụ ọja, ụmụ anụmanụ wee nọrọ n'egwu, ma agụ ma enyi, ha ncha nọ n'egwu. Eloka na-afụ ọja. Oge ọ fụ na egwu ọjọọ na-afụ atọmiligo ụmụ anụmanụ, o wee kpabakwa nkata ka ọ ga-esi wee gbapụ n'ime ọhịa ebe ọ nọ. Ka ụmụ anụmanụ nọ na-awụri egwu, Ebuka na uche ya a na-anọ. O megidere megide ọfụ na nya bụ ọja bago ya ime. O wee wala ọsọ, wee gbaba ọsọ ndụ agwụ ike. Ọ na-agba. Ka ọ na-agba, oge ọ gbabatara n'obodo wee bido tibe mkpu. Nne ya nụrụ onu ya wee sorokwu ya tibe mkpu, ụgbọ ndị obodo ka ha bịa nyere ya aka, maka na ọ ma na nwa ya nọrọ na nsogbu. Ụgbọ ndị obodo ka ha bịa nyere ya aka. Eloka ji ọsọ wee gbabata, mana nne ya esichago mmiri ọkụ ọ ga-eji wee gbuo ahụ. Oge ụmụ anụmanụ chọpụtara na Eloka nọzikwa n'ọhịa, ha wee chụba Eloka, chụbịa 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 chụbịa. Ka ha Eloka na-agbabata be ha, nekwa ụmụ anụmanụ ka ha sochiri azụ. Nne Eloka, onye nke ma na nwa ya nọ na nsogbu, wee bulu mmiri ọkụ na wee pụta. Ndị obodo ndị na-achụ nta apụtagokwa bulu egbe ha ji agba nta ha. Nne Eloka, oge ọ fụrụ ụmụ anụmanụ a ka ha chụ nwa ya wee nabata, wee were mmiri ọkụ wee wụọ ha. Ndị obodo gbagbukwe ndị nke ha gbagburu. Wee bụrụ otu a ka esi wee zọọ ndụ Eloka. Ifochakpi wọọ.